Ịwa ọjị. Kola nut is the first thing given to a visitor in an Igbo family. In the absence of ọjị, other things can be given which have been discussed. The Igbos revere it because it stays longer than other fruits, which is a symbol of long life. A popular saying is, Onye wetara ọjị wetara ndụ. The Yorubas call it Obi, Hausas call it Goro, and Igbos call it Ọjị. There are occasions where kola nut is broken and where it is not done. Ebe a na-awa ọjị, ọmụmaatụ, ịgba nkwụ, ichi echichi, iri ji, ileta ọbịa. Ebe anaghị awa ọjị, ọmụmaatụ, olili maọbụ akwamozu, ịṅụ iyi, ịzọ ala. The reason why kola nut is not broken in the given examples above is because such occasions can involve the taking of another life, and kola nut has a significance of long life attached to it. However, it can be broken in the burial ceremony of an aged person. Hence, it becomes the celebration of life, and the people will pray that they too will have the same fate as the latter. Ọjị na ibe ya. Ọjị Igbo has different lobes and meanings attached to them. They are given below. Ọjị gbara abụọ bụ ọjị ogbu. Ọjị gbara atọ bụ ọjị dike. Ọjị gbara anọ bụ ọjị ụbọchị ahịa anọ Igbo: Eke, Orie, Afọ, Nkwọ. Ọjị gbara ise bụ ọjị ọmụmụ. Ọjị gbara isii bụ ọjị mmadụ na mmụọ. Ọjị gbara asaa bụ ọjị oriri na nkwari. Nnwale (test) Aka ọrụ ndị Igbo, like every other tribe, is identified by the major occupations in Nigeria. The Igbo people engage in these major local occupations in various parts of Igbo land. Some parts are well known for smithery, wood carving, pottery, fishing, basketry, but trading and farming are the common occupations in every area of Igbo land. Hence, the Igbos are great traders and farmers who sell their produce in marketplaces to make ends meet. Below are the list of occupations in Igbo. Ịkpụ ụzụ, ịkpụ ụrọ, ịkọ azụ, ịkọ ugbo, ịzụ ahịa maọbụ azụmahịa, ịchụ nta, ịtụ osisi, ịkpa ekete, ịkwa akwa. Aha ndị na-arụ ha: onye ọrụ ugbo, ọtụ osisi, ọkpụ ụzụ, dinta, ọkpụ ụrọ, ọkụ azụ. Onye ahịa, ọkpa ekete, ịkpa ekete, Ihe ndị a na-akpapụta n'ekete, ha bụ abọ, ekete, akụpe, ute, myọ akpụ, ọkpụ ụzụ. Ihe ndị a na-akpụpụta n'ụzụ, ha bụ ọgụ, ọnya, ogele, mma agha. Ite ọla, mma, onyike, ube, ụta, mma oge, ite, nko, mkpacha.